Kawaya mama, Kawaya mama, Olu kawaya mama, Kawaya mama. Oyandesibo, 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 oyandesibo. Obanandema, obanando. Oya kodi lena wala, lena wala. Numale bumo mambudika na wala wa, ulo ma. Numale bumo mambudika na wala wa, ulo ma. Oluka wale mama, oluka male mo. Oluka wale mama, oluka male mo. Yagozibo, yagozibo, owanele mo. Yomutu kadasa, yomutu kadasa. Owa igwe ndiego. Alebomu ba, alebomu wale. Oboya sova, oboya sova. Kasuelu, alebomu wale. Uwe jije loibo, yomoya kawati, alelebo moroma, yomoya kawati, alelebo moroma, uwe jije loibo, otome ba enwatubu, Igwe mu boys, Olmunda, Makoyaka, Kamarama, Anabamuano, Oboya Suzana, Kasuelu, Dalane, because I'm going to assume that Tarita Kuma, Musuma, let's go there. Dalane, one word, Dalan. I should see. Over there. Over there. Ash. I just know more there. I'm Apua, I just know the ayo. And the head told me. Yaba hunde wuri analogo moya di melawanda. Yaba hunde wuri analogo moya di melawanda. Yaba hunde wuri analogo moya di melawanda. Analogo moya di melawanda. Analogo moya di melawanda. Hunde wuri analogo moya di melawanda. Engineer,
ga-achọ egwu achọ ọ bụrụ na achọ egwu achọ ndị museum ga-achọkwa ga-achọ achọ egwu achọ ndị museum achọ ga-achọ Anda aye Anya oge adịla mma mmadụ elu okwuji ozide uche na nwere ya mara esi ebe anyị nwachukwu ebe anyị ozi emo onye mmịatụ obodo eze igwe mmụ okolobịa igwe emo isi were ugwo kwadebe eze ọnwa egbu oke ose iwe ezi odogwu na-agwa nwanne ya ụtọ bụ alem eze nọ na-abụ nwanne gị na onye ka bụ nwanne gị na onye ka bụ nwanne ọkpa agbakwana Yabo wune wuri ya na hawa waya ji mawanna no. Yabo wune wuri ya na wala waya ji mawanna na. Owana na waya ji mawanna no. Owana na waya ji mawanna no. Owana wuri ya na waya ji mawanna no. Owana wuri ya na waya ji mawanna no. Super black them na go city ni eje super black mo na go city ni na kani aka one sinati nya pele mo bondo logo na bu sana honya ka eje onya ka wanti what's this one sweet one sweet answer sweet one ogo belisi no onya ka polo sweet ogo belisi ejo ogo belisi odogu de na bana ba erona ya o body you anda ai bush sit walking awkward sit go video wune wuri na logo mo ya ji melo wanna ayelwe yabo wune wuri na logo mo ya ji melo wanna ona eso mo tobu water oyi mo state eso emu onya be wa en wa chuku igwe mo kolobia na bolo chomo ya ne bulo baba obolo mo gwo ona hozi ya o anti oneta wanti oji egwu ibe mu awun egwu oza kulonda anya mari be bulonya abono bu madu bulonya nana chukwu ga be
Oye bulo nya kawanti. Mua. Awu jugo pẹ̀lú me. Ibi jo ke ga mo. Besi ejo mo, let's go water. Oye bulo kawanti. Ana wa. Oye bulo kawanti. Ana wa. Omo ebana. Ibo ole wona. Ibo ole wona lo. When you follow your make your money well. I'm going to get up and focus. You make transaction. What's again? I'm going to go. I'm going to go. Under. Never know where you are. Another one. What's daughter? October 1st and 2nd. That's when you're now. As you need to tell them out of it. As you need to tell them out of it. You see where you go down. When you cruise home on that people. When you cruise home on that people. When you cruise home on that. Olúmọ àkókò ẹ̀jẹ̀ wá dìndí ìkejì ọgùn kídégo wájú ọgùn kídégo wájú ọgùn kídégo bísí wẹ́ẹ̀lì lòdì ọ̀gbà. Onye oge adịla mma eze oge gbara ụgwọ eji aka ji ọbọ na anam odogwu aka ji ọbọ na anam owu mgbe ike iji egbu ewu agalugo echi na-egbu igwe bụ sak ọnwa na owu mgbe ike iji gị na ala iche ọta odogwu na-asọrọ anya ike mere ogbugbo zuru anya bụ ọsọ taa onye eliju nwanne ya Alhaji na-agwa agwa game gịnụ nwanne na-ekpe ọsọ ọnwa ahụjigo ọga ya aka ọnwa ahụjigo ọga ya aka Alhaji ọka ọnwụ gburu gị bụ ọnya eze na ọ na-ewute anya ebe ọnwụ na-ewere ya n'ọwara mmanya ji mere nwanne ọnwa na-ewere ya ji mere nwanne One neck, one more. That's a boy, I want them. Our boy, I want them. If you will look over them, I will be in the car for you.
Yes. What that woman? One of the people one know. What that about you? I don't want to come and see. You are not looking at me. You are not losing. You are not losing. Every day you can lose. I'm okay. Ọ̀dà òkú wọ́n mú ti sóbi ìgbésẹ̀ wọn lè mú ọ̀dà òkú onye àpẹẹrẹ báyìí wọ́n ti rí ìgbé mú bọ́ọ̀sì ní bọ́ọ̀lù náà wọ́n lọ tó mọ̀ yàrá ìjà ló bíá sílẹ̀kẹ̀ tí ní egwu wọn náà wọ́n yẹ kọ̀ wọ́n ti onye kaka ị na-achọ weze dike eze nweda n'agwọ mbọ ọgwụ ya ọgwụ n'ezigbo kedu ihe ike mmanwụ na-eweghachi n'o kedu ihe ike mmanwụ ọnwa gwụsị kedu ihe ike mmanwụ kedu ihe ike mmanwụ ọnwa gwụsị ọnwụ bụ onye
Oye sílẹ̀ ní asáwòlára ìsíwé lulẹ̀ tí ó bí ẹjọ́ èyí ó tàlà ọdún máa kọ̀ ọ́nyá ọlọ́dẹ ìdí ẹ̀ka wọ́n ti ẹgbẹ́ náà ṣe ló tàlà ọdún awúwọ́ yẹn kàkà lẹ́sẹ̀ ó sì ṣe ló tàlà ọdún wọ́n ní ẹ̀ka sẹ́ ó sì mọ́ ọ́nà ìrọ̀rọ̀ ìjọ tàlà ọdún ẹsẹ̀ dọ́gbó lálọ́ wọ́n ní ẹ̀kẹ́ ìlú mọ̀gàtúgbò sí ọ́ wọ́n sì sí ẹgbẹ́ wọ́n sì sí nínú àjẹsí ìwòrí lẹ́sìn ìbága ìwòsí mélòó bẹ̀rẹ̀ àárẹ̀ lẹ́nu wọn ò tà mọ́ nínú ọyẹ́ mọ̀tọ́ wọn sí yóò mọ ọyẹ́ mọ̀ká ọyẹ́ ìfàlẹ́ ìjọ bẹ̀rẹ̀ náà láti wọ́n mú lè oyè ìdòwú ẹlẹ́yìn mi nínú wa ẹni òkú ẹlẹ́wẹ̀lẹ́ oyè ìdòwú ẹlẹ́yìn mi nínú wa ẹni òkú ẹlẹ́wẹ̀lẹ́ ìgbésí mélòó ni. Thank you. Let's go there. Let's go there. Let's go there. Azizi. Akajọfọ. Oyibo. Oye wọn lọ́kọ̀ tó náà tiẹ̀. Oye wọn lọ́kọ̀ ní àgbà náà. Wọ́n ní ọmọ òfin lè gbé ẹ̀ ọ́ lọ. Wọ́n sọ̀sọ̀ yẹn mọ rẹ̀ǹgẹ̀. Owó tẹ rẹ̀ǹgẹ̀ nálọ́. Ọkàrọ̀ kan gbọ̀ n'aka. Bébè náà máa. Ọkàrọ̀ kan bébè náà. Ayọ̀dẹ. Lọ́yọ̀ tí mo lè jẹ bàbá ụmụnne m n'oge elugo ọmụ na mmanwụ ụmụ okomọ nyami esi egwu ndị anam eji echukwu na agbara mgbaka igbo ụwa n'ụwa onye ndị anata ọzọ mmanwụ ekwu n'oge ọnụ jiri afọlụ volu mmanwụ ekwu n'oge ọnụ onye bata isi wolu go biale onye ka woni go eni gbagbo bia egbe jelo ndi na tago eyi je no ba chemele no so ki babu owu buyo ni akawan ti owu no go se gugo ni akana yes you go yes you na ndi ego mo goro ese ina tago ego tele mi anu a ese ije je go bata ese ije je go bata na go bia na da ni mi ata ese do guru ye ese do guru ye triple landlord ni me gana ye ese triple landlord no na bodo ese madolo street ni bolu na kan no
no me. We are not below the we are if I want to not a little money. I don't get the flower motion. My cousin, I want to. You don't be big up at Tango. No one knows the other. You see when you go down, you don't really get down. Also, someone I mean, and some more young. All support one more. A hotel in now will need you. A much other support you. I tell them more support you. I'm going to go more lawyer. We are going to support you. You will bring the job. You will get my long a much other support you. Chata. One day she will be no one day she will be no one day she will be no wait a minute, tell you, I'm 1,000. So the tell you, every man is in what do you know, my lady? When you know 1,000. Don't have to go with you. I'm not even to know you. I don't know what to do. You don't know what you want. None of them will do. You don't know what you want. None of them will do. I don't know what you want. I don't know what you so you know, you go to God I want you. You want to see why I want to be. You and you who my land. You are enough for hotel. I will go to the moon. I was at a moment. I don't get on your baby. You tell it to Monami. On that, because I don't know what I see. I know what I see. Oh, I'm going to operate Tata. All the moment I'm going to get it. Even the devil kept them by one of them. So operate the Bible at you. Oh, the maker, everybody wants you. No, oh my God. When you can see, you can have one rapper. Only 100,000 yam, only 10,000 yam, only 20,000 yam. What does one rapper? And the Muslim, a woman has seen the poor, and you make sure. A woman has seen the poor Muslim. You are also. I don't know who said look at that. And no one I see. I said, can I see? Can I see? I don't know what is the real you see that? When you see $2 more, I want to know. You get $2. You see where you go now? I said to my brother, when you consider, you got the logo. When I gave one man, I didn't have one man, you don't consider. I got him. Let's I got him on Kuba.
ebe a ka ndị tinye igwe egwu ebe a ka ị na-ekwe nna gị eji ma gbagbuli ego na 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 nwanne m igwe bom ego igwe fọsọm ego na chọrọ igwe bom ego ọ fọsọm ego na igwe eze John Obaka ebibi na ọra ka mma ihe agara ụmụ awam ji October 1st and 2nd nga awaji alibi wabo ibi na US igwe US muwe biye nyona what is it biye nyona ona Ebumbaji iga alulu nne nwanyị ụgbọ iga alụta ụgbọ ọzọ ọkụ iga etiri ihe nri ụgbọrọ nwata ị na-ele nkwo nwa bụ isi enyi ndị mmụọ bụ rọbọgọ egwu na Lagos maka starfish ụgbọ ọgwa ọ na-ele elili n'ihe amụgo nwa amụrụ nwoke na-ebi ahụ ụbọchị okwu ọgbọ mọbụ mmanwụ na m ga-abịa aka onye bụla ọdụ daalụ ụlọ ọdụ eze ọnụ na ụlọ ọdụ ego blood money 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 ụlọ ọdụ ego ezegbo ụlọ my man ezegbo money onugbo kere yi aike n'ezegbo tupu mmanwụ na-akpọrọ tibọkọta ebe aike n'isi ahụ isi ahụ ndị mụdara niile isi abụ omume gbọmọgbọ otu bọkọ treze jenara ayi treze jenara ọnwụ na-egbu oge ebugo onye gba mmanwụ ekwula oge ọlụ jide mewe ahụ ọjụrụ ihe mewe ahụ ọjụrụ eji silent money ahụ na-egbu silent money President General, ona. President General, ona. President General. President General. Gómìnà Ghana. Ọ̀gá Ghana. Ìdílé gàdí ọ̀zọ́. Àìhọ̀jì ọ̀bẹ̀rẹ̀ gàdí. Ìdílé gàdí ọ̀zọ́. Wọ́n state. Èsè yìí kàjú sàkọ́. Bí ìsàbò yẹ mọ́. Èsè yìí kàjú sàkọ́. Ilé abúlé asa comedy anamana comedy